Hey, one was a little also make and also many. Hey, I don't know what oh, make sure that's one man okija then. Man so okija they will sometimes like that man. As no na wo boy every trouble one year was in here no. I say I know 4 days no land allow like they make ancestral traveling. Only I mean there. Sometimes one of 4 days we to follow we and be. That man just get about bolu or love for work with DJ now. If you hear them every problem. Now what the problem for now life. My message life or not alone. I'm a lesson, no kita. You go back here. My friend there, and I'm not a life. God no man on the visit. Now I tell you, I come on here, lonely and on here. Because nobody will know if you put them in a leave. If you don't win it as a when they will. Just tell you who me alone here. I'm going to say, I want to depend you on board now. You understand? The new update on what any of you no balance. No, you don't go like this. No, to see no anything money here in it. Spirituality, you make it help with your daughter. If you may or those go, also do also with you. Only see ya. You will be a million. Not only a million enough for Naya. You will know a million here. I have good news here on balance. No tears. No just your Maya. No just those any just don't know near watch and exam only because nobody knows because one day share like it's a white follow us our page. Now I make it go problem of that the new updates and we are making them with your daughter in a room just like that to watch every on the main news but everything if they get on catch in that case I'm going to say just watch every video, try to share, please, try to share. You know, just share, like what follow it, I want much. You know about it. Even if you want to also you can in the point okija ihe gbasara omenala ndị Igbo the traditional rights onye na-ekwu maka ya onye bụ onye ahụ onye ya pịa ugbu a o jiri aka kọwa ogwu ọbụla tụle dibịa ekwu eme okwu ozugbo na-eme alụsị atụrụ mbọsị okwu ogbo mbọsị ozugbo tụọ mbọsị eke ogbo mbọsị afọ onye afụ nke o ji metọd wee bata the new update enwe kịta wachasị n'obi ka anyị nọ n'ọgwụ ebe ọlụ mansion castle anyị na-aga ka n'onye dịka ọlụ na-efe niile anyị na-aka lechazi ya na enwere anya egwu ya bụ na agbara bịaba na nsogbu ọbụla enwe anyị abịa n'ụlọ ọgwụ oregwu na abụ onye na-anachi ụbọchị tata nna m anyị mekere eri nekene ebe Igbo na ndị niile na-agwachi m n'obodo Igbo ma ị n'Europe America South America ebe ọbụla ị nọ kene onye ọbụla ihe ọma mere ọnụ ọ bụ ndụ nka ọganihu nwoke ọganihu nwaanyị ụgbọ dị akpa dị onye ụgbọ ya eruru ka o si akpa gaa ndụ nwoke ga-adị ndụ nwaanyị ga-adị ihe ọma mere nna m ihe ọma mekwara gị ọmụ bụ Chief Dr.Ugochukwu Anufobe agbara nze na ọkịja inu atụ osimiri ọya na-ekene ebe ebe anyị nwekarị mkpakpa niile na-akpa n'etiti agwọra dị iche iche ma ndị na-agwọ ma ndị na-enyere aka n'uru pụrụ iche ma foundation inwe ndị ma ndị na-abụ n'akwụkwọ anyị bụ ndị ifechiwa ụwa wee sị na anyị akpezute anyị na-ewe ka ahụ wee bụ n'ụbọchị tata ha wee sị na Igbo Igbo ndị na-wọchị ugbu a ebe ọ bụla ị nọ gee ntị unu kwuo na-ekwu nna m ekenere na ya sị na nwata afọ anyị na nke Igbo malụ Igbo bara anyị nọ n'ime egwu ugbu a kọwara ọha ndị na-ege ntị ugbu a Chief Dr.Ugochukwu Anufobe dị ka m siri kwu ma na-eji agbara nze na ọkịja were mma ọmụbụ onye isi ndị ọdịnala ana m ekene ọnụ ọ bụ ihe omenala ka m na-eme omenala m na-eme ebidoro na nwata anaghị m eme ya ahụ dị na m ojechara ọrụ oyibo wee bido ya ọkweghị m ga ọrụ oyibo ọkwedaghị m jedere nke ka nke a na-akpọ ka mmadụ ga-ekwuro mmadụ ụnyaahụ ọkweghị m uche ihe omenala ka m bidoro kemgbe ụwa na-eme akwụkwọ ibe m na-agụkwa na ọkwa ahụ bụ ya bụ akwụkwọ nju a ma na-akarịa m ahụ gụọ ka m siri gụgbuo signboard ka mmadụ siri dere m ihe agọtagbuo m ihe ọrụ ma ọ bụrụ ma akwụkwọ ọkwa ha m uche ya bụ akwụkwọ mara m na nwata
na ya bụ agwụ ka nọ. Nna m ekene eri nne anyị na-ebula ego niile n'ime ihe niile asị na ọgụgụ dị new update enwere ugbu a na ọgụgụ dị new update udegidere ebe anyị nọ wee bata n'ọfịs anyị afọ gị na-ewu ebe dị iche iche wee sị mba na ukwu onye mere ozugbo anwesịkọwara anyị akụkọ ihe mere o jide otu a bụ ibu iji ebe ụlọ new update enwere ugbu a karịsịa ndị dibịa niile nwere n'ala Igbo ugbu a na ebe ike gị si ejiri otu a. Nna m ihe ọma mere a sị na onye ajụjụ anaghị efu oge. Ike kacha ike n'ụwa bụ ike Chineke nyere mmadụ. Ike Chukwu nyere mmadụ karịsịrị ma nke ahụ eji eme nsata ọ na-adịcharị mma mana ọ naghị ala. Ike m bụ ike si na Chineke maka enyezi m na osi na Chineke bụ na site na nwa ka o siri ebido site na mgbe a mụrụ m ọfụ ekunite m ya bidoro ozigbo ozi fụba ọfụ na-ebu ihe chi ime etu abụọ m nne m na nna m gwa ha sị ha na ihe dị ntu a bịara na aga abịa izi ha ozi na aga abịa ịchọta ha nke ha bi na mmadụ gwụ chi ya fụkwa abịa chọtakwa ha sị ha bịa agbagota Okija ka ha bịa na nwanne ha nwụrụ ma ọ bụrụ onye nke ha nwụrụ afụzie ya ọ na-atụ ha egwu anaghị agba ụfọdụ anaghị asị na onye a mụrụ ọkụ na nwere ike bụrụkwa ahụsi ka ha mụrụ n'ụlọ anaghị abịazi m agụza na nwata ahụ ka ha wee mere ọma nke gosi na ọ dị n'ụmụazụ ya ọ dị na nwata wee bido abịakwa ebidokwa anya bụ ihe bido n'ogidokwa ruo n'Okija ruo kịta maka ihe ọ bụla ị na-eme inwe mgbe ya megide ya megide ya o nwere mgbe ma ọ nakọta ọ dịka onye ebughị aka ka agụọ ya agụghọ nna ya mana ọ bụrụ na ị nwere nkwenye na ihe ahụ ị na-eme agụ ọgụgụ nọgide nna ya na ọ bụrụ oge o ji dị njọ na ọ ga-adị mma. Ọ nwere mgbe anyị mere dibịa nọgide ọ bụzi akịta ọkada pụtasịrị mmadụ kpọọ ndị ọkada onye ha ego a na-ebujere ya ọrụ Facebook pụtara mmadụ ji oti na Facebook. Ọ nwere mgbe anyị mere dibịa ọ bụ ihe ị gwọtara na ihe gbatara n'afa ka ọ ji abịa agụ anyị nọgidere mgbe ahụ ọ gbara ha abịa mana anyị nọgidere dibịa nọgidekwa maka ama na ihe mara ama ka ọ bụ Chukwu eme Chineke asị na mata n'afụfụ na ya hinne na onye tara afụfụ na ya ga-akwụ ya ụgwọ ụbọchị nke taa Chineke akwụghị na mma abịa na Okija taa Okija be nna m mana mụ anyị nụrụ otu isi ego mkpado dị iche iche bụ ọrịa mmadụ na arịa ma ọ bụ nsogbu o nwere anyị nwere isi ịkọwara anyị ndụ mmadụ ebe ike gị si wee bịa iji ebe dị new updates na afa mmụọ na staff dịgasị iche iche ya ikwu oyire dị na-eme afọ ntị dị ya ntị na nga ebe ahụ Okeke Chidi abụ abụ ise ọ nwere ya eme oruo ebiakwa efu onye nka na-eme ha anya efụkwa ha n'ụlọ agwụ isi ya achọkwa odogwu ka nka ọnọchikwe kpatara na-eme onyonyo ahụ ọnwa ha etu ha nọ mma ha akọwatabu nke ike m si mma ha akọwatabu ebe ike m si mana ebere iburu m n'ọ Chineke maka asataghị m ike asa ọnwa ha ihe m jekwusi anya n'ike n'agbanyeghị na mgbe m bidoro na-ama m na mmụọ dị ajekwu mmụọ dịka eze nwaanyị bi na nwunye nwaanyị obiọma ama nnọọ ihe ha ekwugharị kpatara na ihe ọbụla m na-eme na ana m atụ nwaanyị anyị ana m atụkwu ya egwu ma gbuo nkịta ana m atụ ya egwu ana m atụ nwaanyị ahụ egwu ruo kịta ọnwụ ha ga lofuo ya elofuo mana mmadụ ọbụla pụtara anụ ọsịghị ụmụ ahụ ka ọ jụọ ọnwụ nke ike ahụ si ọzọ Chukwu ma nke ike m si mana ama m na mmụọ mụrụ amụnụ m na-efe nwaanyị mmiri m ahụ agbanyekwara nkume oluku nkume nku ịdị eke mmụọ eme mkpọrọ di ya ma ihe dị jụọ mee ya ụra asị Okija ike nji eje mba ọmụọ masịrị m ama ya eme njekwu ntu a asị ya nna m ụra asị na-achọrọ m ka ihe dị ntu a tupu chi ya na-efu ọ dị ka ọgwụ ọgwụ
na ụmụ ogbugbu dịsị aṅa na ụmụ mmụọ dịsị aṅa, mana ike niile ahụ bụ ike Chukwu nyere mmadụ Chifabalanze odogwu nwoke. Anyị ghọtara ebe ịkọwa nke ijizi ewu owuwu dị iche n'ọnọdụ ugbu a. Dịka ihe na-agwụgasị ihe dị iche iche ka ọrụ mbụ owe ebe onye ọbụla nọ ọ na-akpọ n'aka ekwere igwe nke ọ bụ budilu ọpdeti enwere ugbu a n'ala Igbo niile bụrụ eze arụsị ala Igbo niile nke ugbu a osi na mmadụ ebe ikirizi onye owe ebe nri a anyị obodo gị nara ise ska ebegodofu anya ebe ọ ya ahụ ịgwa mmadụ ihe dị otu ome iwu ome awedebe kwara ya akwụkwọ otu nne gị si eti ihe n'ụmụazụ etu si akwụwara ya ihe nke kọwara ugbu a. Kedu ihe dị iche iche na-agwagasị anya mmadụ kpọpụta gị ugbu a bụrụ ya ka ihe emegasị n'olu? Onye ọbụla mmụọ mụra edebe iwu mmụọ enwe ihe ọ bụ Chukwu aya anyị ga-eme. Amara abịaba anyị ọ nwere ndị a na-akpọ ife ajụ na dibia. Ọ nwere onye bụrụ afa sị na ya bụ ife ajụ na dibia, ọ sị na ya na-agwụ mana eso ha mere ihe ajụ na dibia. Mana ebere iburu na ihe ọbụla mmadụ bịakwutere mesị mmụ mee na mme mkpọ ha anachi ya kere na ọ ga-eme dịka na mmadụ na-achọ ọrụ ọ na-eche nga aha na-achụ ya ọzọ ma ọ bụ eweghị ya n'ọrụ ebekwute m mma kwụ ya enwere ya n'ọgwụ n'ahịa Chukwu kere enwere ya na mmiri na mkpụrụ ya jee na mmiri Chukwu na nwaanyị mmiri ga-emeri ya na mmadụ na-eje obodo oyibo ọtụtụ na ya tinye akwụkwọ ugboro ịtọ ugboro ịnọ na nwa ha nke a na-anabata ma ọ bụ na ya ji ya ejeghị ibi ya gacha jebe kọntrị ọ na-eje dipọtụ ya n'ụzọ onye abịakwute m mma arụrụ ya ọrụ rụchara ya ọrụ o jee obodo oyibo ahụ akwụkwọ ya ozuru ezughị ezu o ji eje ebe ahụ ọ chọrọ iche nọ ihe ọ fụrụ ya bụ ihe ọ sọrọ amụsụ na-eti egere ana m arụ ọrụ dị iche iche mmadụ nwoke esi chọọ bịakwute ezi m gasasị okwu na ụka a na-acha ka okwu onye ọzọ mma kpọọ ihe na enwere onye n'ahịhịa mma gwu ya dịka ọgwụ mma kpọọ ha mmụọ ahụ na-efe arụ ọhịa agasasị ahụ mmụọ ahụ na-efe na-emekwanụ mmadụ ọgbọ ọgaranya ma onye ahụ debe iwu ọ bụkwa nkwugheri maka na mmụọ na-azago obodo idebe iwu ọ bụrụ na ibutere mmụọ 100 debe n'ụlọ ma ọ bụ bute 10 debe n'ụlọ na ọ bụ idebekwara iwu mmụọ na-efe bụkwanụ mmụọ na-enye ego mmụọ na-enye ọganihu mana akọchasị bụ afọ azụ akọchasị bụ afọ azụ. Nna m ekenere nne Chifabalanze ọyịfọ ọgwụ ka a na-ekwu ụnafụrụ odogwu onwe ya na-ekwu n'ọnụ na-emezu imededili ọlụ ọ ga-aka ịkpọnwụọ ọrụ osisi aka ọkpọnwụọ abụla na-ekenere nne o nwere akụkọ anyị juru mmadụ niile anya onye afụrụ omere onye afụrụ omere bụ Jizọs wee sị na ọgụgụ otu sekọnd Jizọs mekwere anyị nụ na o nwere mgbe ịnọkọta bakọ ndụ bụ isi anyị na-ebe traị mana ịbara plen ịbara moto n'ọnụ isi aka ihe dị na ya na zuru ike anyị mechara ụlọ akwụkwọ na ịnọ ụbọchị na-anọ iji anwụ ịga so enweghị ekwu na ndị mmadụ wee na-eti obodo niile na-eti asị na ịnwụrụ n'ime nke n'ime nke mee nke a ndị obodo ga asị na fụrụ anya asị na ndị obere ga-ekwu ụbọchị na esisi napụ ma ị nọ n'ofu otu izu ụka ma ị nọ n'ụbọchị na-anọ ma ọ bụ ọnọdụ ahụ niile na enwere ụmụazị eji esi ije na ndị Amerịka ihe ndị anyị nọ bụ eziokwu ka ọla anyị otu o si mee ka Igbo Igbo wee na-anụ. Nna m dodere ego ejuru ọfụma onye ajụjụ adịghị efu ụzọ maka ajụjụ ya ejuru ọ bụrụ na ị nọghị ịma ajụ ya mba ndị presa ama ndọkwute n'onidi izobere gị ya nzuzo maka enugo ya bụ akụkọ eziokwu ka i kwuru o nwere ụfọdụ ihe ebe ịchọ ime m dịka ọrịa nwunye ego ma ọ bụrụ na nwunye ego mụra sikriti ọ ihe mere eme ka ọ nwere ụmụazị be anyị na-ebu ahịa na Amerịka ndị ha na ndị ọcha na-emekọ ihe ewezi izie ha n'ụlọ mkpọrọ chọọ ịmaka ikpe ọnwụ egbuo ụmụazị be anyị na nkịtị ndị be ha were kpụrụ ọsọ bịa begbu ndị bụrụ ihe m na-eme were gbara bịa sị na achọrọ ka m bịa kpọpụta nwanne ha nwoke were mkpọrọ were gbu ya ti ya ụzọ ahụ nọ ụmụ ahụ nọ ya agbaghị na-agbaghị mkpụrụ ọsọ nọ ka efe unu na-eme agbaghị na kama apụtara were m kunie
ejebe obodo oyibo ya na-ekwu na ịgara ịbara moto ka ịbara plen ka ọ na mmụọ ka ịgara ọ dịbara abụ anaghị abụ ya na moto ọdụga ahụ ka ihe ezigbo mee travel ebe ọbụla ị chọrọ ime njetakwa ịnatakwa ya ma ọ bụ na ụbọchị ahụ ịnatakwara ụbọchị ahụ ị ga-anata na onwere saịd ị ga-eme na be esi na bịa nata ụbọchị ahụ natakwara eme saịd bụ ahụ ndị nwe na mmụọ nwụrụ anwụ n'ebe akwa onye ọbụla ekwulize ụfọdụ a na-atụsizi ụjọ ya gosiri aga na be anyị anaghị asị n'ọbụ onye nwụrụ anwụ ụfọdụ a na-atụzi ụjọ bịakwute m a na-eme ya obodo dị iche iche ihe onye ọfụrụ ya chọọ ka egbuo ya onye ọbịa kwụọ m ụgwọ mụ na ya ọgwuo ihe eji enyi dike nye dike n'eluigwe na eje n'obodo ahụ ka emee ya hapụ ya ya n'isi anya ndị ọbụla nọ n'obodo obodo nọ n'Asia ma ọ China ma Indonesia niile bụ mmadụ ga-eje bute onwe ya na mmụọ ma mmiri emeta ọ bụ ahụ mụ na onye okwuchi atụ anya na ihe a ka a na-enye dike dike bụ ihe o jiri bụ dike mmanụ ife ọgwụ ọkwụcha ya eje mewe ọrụ ya ọrụ ahụ ihe o nidiri bụ mụ mere ihe ahụ ọ chọrọ emekwara anyị ya natakwa maka ọgbụ anaghị eji obi na n'ọrụ mana ọ bụrụ sọsọ ndị ya na ndị ọcha na-ezụta afịa like ngwongwo ịkpọrọ afịa ma ọ datins ndị ọbụla ha na ndị ọcha na-emego enwere nsogbu na ya na ihe asọ ọgwụnwe ihe ama agba bịa kpọọ okwu aha na-akpọ dike ya ka anyị na-esigo na-eweta ihe a na-enye dike ka dike dị egosi ihe jiri dike ọ nwere ihe ejiri ma dike so ihe anyị ruru eziokwu na m ekelekwe ndị atụgbakwa nke egwu anyị kenere ime siri jide ka iji anyị sị na ife ọ bụ onwe na-asị kedozi okwu nwere ike ị na-atọrọpụrụ ndị Igbo niile n'ụbọchị tata maka ị na-anya ifu na ihe anyị na-akọwa bụ ihe ndị nna nna anyị ha mere ifu na anyị nwere ike na be anyị kedu okwu ị na-atọrọpụ n'ụbọchị tata gbasara ihe dị iche iche na-egosi n'ala Igbo na ihe ndị ụka na-eme na-anapụ anyị ihe gbasara ọdịnala anyị ihe m na-agba ndị Igbo ụmụ Afrịka be anyị si ha nke ọbụla onye na-eme ya kwudosi ike nne adị ya jemie ya ime ọ bụrụ na mmụọ mụrụ agụ guzo na mmụọ ahụ chọọ ihe mmụọ ahụ na-eri ka ọ wee gosi na ya bụ mmụọ ị ga-adị ikwu agwara m ndị ụka si ha n'ọba aghọtaghị ka ha na ndị ọzọ mmụọ ji aghọtaghị onwe ha maka ofu mmụọ mụrụ ha ofu Chukwu ka ha na ha abụ mana ihe dị iche bụ asụsụ ha na-asụ ha aghọtaghịziri onwe ha mana ndị Afrịka be anyị bụ omenala ka ejiri nwụra ndị Afrịka ụka bụ ihe ndị ọcha wetara eweta ka ọ ụmụazị be anyị so na omenala ndị Afrịka na aha ha gbodochi ukwu ike na ya enwemizi na nke ndị ọcha ahụ wetara ihe ndị ọcha wetara anyị bụ more you look less you see ezigbo anya afọ ụzọ a na-akpọ majik atara majik enweghị ebe majik ga-eduga anyị majik bụ imeri ofu onye mere mmadụ na-abụ tupu ị na-emeri onye nke ịtọ ọmara na majik ị na-emeri mana ndị be anyị na-eri usoro ndị gboo siri debe ya usoro ahụ ndị gboo siri debe ya ka nọ ya adị mma anọgide ya jeruo oge Chineke ji komo n'otu nna nna ndị gboo siri debe ya ntute gboo siri mee ya na-emegide ya ruo mgbe Chukwu jiri komo okwu mma ya emegide ihe a obechi na tụ na m batara ego ka m chegharịa jebe ụka na-emegide ya ruo mgbe Chukwu jiri komo okwu maka afụrụ ya n'obu ofu ihe ka anyị na-eme mana ọ bụ na ụdị nghọtazi ihe dị iche etu ahụ kwuru ya ka ọ dị onye ọbụla nwere anya ime mmụọ mana ọ bụ ofu ihe ka ọ bụ nna m aka na-eri nne odogwu ọgbalaza ya na ebe n'ụbọchị tata anyị nụrụ akụkọ wee sị ka anyị bịa ịkpụ ndị press journalist akụkọ ọdịla ya ọna wee bịa wee confirm wee bụrụ eziokwu na ebe anyị nọ wee bụrụ n'oge bụ the new update enwere okwu a ekelere nne dịka ụmụ onye na-ayagasị mmadụ na ndị na-agwagasị dị ka ure agha ndị enyere poizin ha riri n'ọnụ ndị na-agwagasịkwa ya bụ ebulu bịa ugbu a ọ bụrụ ya ka ya tara ndị ahụ na Chineke nyere were nye a gwara m gị nna m gwagosi na onye ọbụla Chukwu nyere ike na Chukwu enyego ike
ikwunye ha anaghị ike ọnwa ahịa ikwuru ikwu n'ọnụ ya ga-emezu dị ga-etu anụ mmadụ akpọtara na ebe ma ọ bụrụ onye ahụ ya adịghị enwere m ike igwu ihe ahụ okwụzi ya na-achọrọ m ihe a na-emego ka ọ dị mma ana m agwa onye ara na awụ mee ya isi ajụ oyi mana izigbo na mma chọpụtagodu mma agbagodo afa baa na mmụọ chọpụta ihe bụ ihe ahụ ji eme maka tupu ịgwọ ọrịa chọpụta ihe ka ọsụrụ ọrịa ahụ ọ dịrị gị izi ọgwụgwọ kpata na mmadụ bịabe m tupu arụrụ onye ọrụ mma achọpụta ihe na-eme ọnya ahụ chọpụta ihe mma arụ ya tupu arụbara ndị ọrụ unye ure nke daba mmadụ n'ụkwụ anaghị ana mma agwọ gị ya ọ dịrịghị mma infekshọn dị iche iche mmesiri gị ọgwụ ọ dị mma na nwaanyị na ọ gatara asị na ime na-enye di ya nsogbu na ọ mụgbu ha nwa mana Chukwu dere ya dị na ọ ga-amụ nwa maka abịa n'ụwa ọ bụ ndị Chukwu dere ihe ọ bụla ha fụrụ ha ṅụọ ọgwụ na ha agaghị amụ nwa mana ndị nke ahụ Chukwu de ha ala na ha ga-amụ nwa na-enye ha ọgwụ tijuo ha ahụ kwadoro oyi nwoke di ya dị ọ dị ime ọ bụrụ na ọ bụ ndị nke na-eme ọ dị ime na-ekwe ozugbo o jiri dị ime ogbe ha na-akpọ okpo ori nwa jee otu ihe ahụ nwoke tiri ya n'afọ ọnụ ọgbarisi edespam mma enyeghị ọgwụ ahụ n'izizi ogbo dachukwu ori nwa okpo ori nwa ahụ ana m agwọ ọrịa dị iche iche ana m agwọ ọrụ dị iche iche na-agwọ ọrịa dị iche iche maka gịnị nwere ike Chineke nyere bịa n'ọnatara echi ọ bụrụ ya ebe nna m ụka sị na Jizọs si na onwe ndị ga-emekere ya Jizọs mere m na ọ sị na onwe ndị na-abịa na ga-emekere ya ndị ọndụ otu nka ndị dibịa ọyọ ahịhịọ ndị dibịa ọyọ ka ọtọ nna m aka na-eri n'elu pricha ihe apịachi akụkọ ebe anụbọsị tata na Igbo bụ Igbo na-anụgoro ihe mere ebe ọ bụla ị nwetara ozi ya tosa anya ndị ọbụla nwere ụdị nsogbu a ka agbara na-abịa unu ga-afụ nọmba ya na skrin dị ebe a anyị nwere ike ikwu nọmba anyị postiziri ekwu were anya wee fụrụ na the second edition na-abịakwa ọga nke a bụ ụlọ ndị mmiri m na ihe a arụsị mmiri m ka m nyere ọfịs ọ nwekwara nke dị n'ala na mashọn niile ịlụ ọ ya gwara m ihe ha ka m nyere ha maka mmụọ na-enye gị ihe ịgbakwara mmụọ ahụ ere mmụọ nye gị ihe nye gị ihe ọcha aja ijekwa ihe nyekwa ya nke dịbụ ya mma ọ nyere m ihe site na nwata nyekwa ya ụlọ n'elu abịakwa n'ala egwekwuru agwụ ndị mbụ na ndị egede ya ebe gbadata ekwu ya abụ nna aha dịkwa n'ala ejekwa n'ụlọ m nke ochie iji afụkwa agwụ njiri bido ọ dịkwa n'ụlọ m nke ochie agwụ njiri bido dibịa na nwata ijekwa efu n'ochi ihe ka ọ bụsị makụdere gara aka anaghị achị odogwu ọkọlọkọlọ mmụọ ọbara tụle dibịa the new update ọha nọbie n'ụbọchị atọ agbala nze ọkụja ị na-anya ekwu na di ya lechọra onye mmiri na onwe ya ọ ya gụrụ nnụ maka ya mee travel n'ọfọ dị achọ enyi emecha onye bata tetakwana nna maka na-eri ihe anyị ga-ejikọta akwa na ya na nke na anyị chekwara ka anyị fụkwu onye kama the second update anyị abịazi abụrụzia dị fọdụ nke ije na nke iji bido ebido nke ochie ebulagbaraza ọkwa na the new castle house ọlọfụ ị na-anya fụ testimonies nke a bụ obele o nwere ụlọ ọtụtụ otu ụlọ niile dị otu ọ dị na ọ dị everywhere ilu efu moto park si ya anyị wee na-agwa ya sị na ndị mmụọ na-anya na ọ dị na-emeri efe n'anya n'ebe onye ka anyị nọ na bie efu nọ testimonies ndị mmadụ na-eji Toyota Highlander o nwere ụdị moto adịrọ ejee na the second house efukwa everything ọ bụla anyị na-eri nne ma ụlọ sị kedu moto niile park chara ebe a abịa anya anyị ejego na the other house moto ju eje na the other house moto ju eje na the other house moto ju kedu ebe moto gị na-ego weta ego gị ka ọ bịa n'ụrụ ọrụ eme nrụchara ọrụ asị ha kpee nkwa na ọ bụrụ na ihe dị ntu a mezuo na ha ga-eweta ihe dị etu ha na-ebutezi mmeta nekwa anya fụ na vidiyo ya ka ha ha rụsịrị ụlọ so na mmadụ na-alụ ụlọ ụnafụrụ ụlọ mmadụ ji aka wee gola ana gbaa ana n'odu pụrụ iche wee na-alụ ọ bụrụ testimoni onye na ihe ọma mere agbara nza mere n'odu pụrụ iche
ka ọ na-afịa ya arụ n'obodo oyibo eje n'ụlọ mkpọrọ wee gbapụta ya o wee kwe nkwa na ọ ga-alụrụ ya ụlọ bute moto dị iche iche ndị ọbụla iji moto pak si ya ọnya bụ the new update enwere na ambulance enefuli ife mmadụ mere testimony mmadụ efuru ya gbana na-alụpụrụ ya unu onwe karịrị ya kalụ ka paakụ na afụrụ all the testimonies people na-eme ga-ebute efuru ya nna m ekenere nne so ụlọ this castle bụ ka mmadụ ji wee na-enye gị maka ihe ọmịma eri ọ bụrụ na ya bịaghị kene dị ekele mmụọ ogbuo adị aghọ mma onye ọbụla nọkọtara na mmụọ emeri ihe ọ na-aghọ mmụọ ahụ ya na-ebekwa anya na mmụọ nwere ebe o si anaghị ihe adị mmụọ ga-adị na-akọrọ eti ihe n'aka ya na ọ gaghị ama ụfọdụ ụbọchị n'oge mmụọ jiri gbuo mmadụ onye ahụ akwụta iku ume no mmụọ na-eme mmadụ ihe megide gị ọ debe onye ahụ useless ikpe nkwa na mmụọ kaba ahụ mmụọ amegharaghị ya jee mee ya ọ ndị kwere mkpa anyị na-eje ebe ọzọ agwụrụ ihe niile o ji alụ ọrụ dị inepụ anya na anyị ka nakwa na be agbala nze the new update enwere na oke alụsị na-ebunye ike na ọkịja aka anyị nọ na bie ugbu a eze dada nwaanyị ọma na-emekwu okwu ome ihe ọbụla ebiri achọ ka o mere gị ma ndị eji ụgwọ mmadụ esizi ego si na ahịa enye gị ego na ya karịrị ego anyị agụghị akwụọ ya ụgwọ ọ bụrụ na ọjụ ịkwụ ụgwọ anyị ayọọ ya ayọ maka anyị na-ebuzi ayọ mmadụ ayọ onye ọgụ ụjụ anyị agụghị n'ọbịa ọ na-eme ihe ọjọọ ọgbara nzọdogwu onye izizi nke izi n'Ọkịja the new update enwere na-ebunye ike arụsị ego the new sections ihe niile o ji alụ ọrụ o ji ebulu odogwu kwuru na afọ na bịa ka anyị nọ ugbu a nke obodo ebe mmadụ na-alụrụ ya yes ihe ọbụla mmadụ biri ebe a kwuo onye okwuo ya ọfụ ya dịka ejire chukwu ha kwubere onye okwucha ya na ọfụ ya n'anya dịka ejire chukwu dịka agwọ ọgwụ anaghị ọya ka eji atụ egwu ọya ka ọ na-eme onye ọbịa chentị ọ na-atụ egwu si na onye arịrị ya nọ arụsị ego na Ọkịja agbala nze odogwu nwoke a na-ekwu maka ya n'ọbịa n'ọhịa ka anyị nọ na bịa n'ụbọchị taa bịa ị chọrọ ego a na-ekwu oneli na-afụ n'anya na-abụ onye izizi nke jelu na mmụọ jee mee ancestral travel na ọfọdụ obodo chọrọ inye omechekwa bata ọkụgola ihe o ji maka ya wee bata n'ụbọchị taa o ji ebela n'ụlọ ọ bụ ndị onyonyo bịara ekwesịrị ezitere aka amụrụ ya bụrụ nze na-eme na ha nọ na-akọ m ihe nne nwaanyị obiọma ọja ha mapụ na ọja ha ekwu ije onu bịara nga ọja ha bụ na adị igbo na ọja ha bụ na ya ebe ịma mmụọ na ọ bụ ka ụwa mara na ya na-eme ihe ọjọọ na ọ bụ nke a bụ agwụ nna ahụ ya ọ bụ ebe a ka obi anyị ji agwọ menye ọrịa n'ihe sikarị ike etu a agbụrụ onye abịa ebe anyị fụrụ tempụrụ anyị fụrụ ya onye ọbịa ha anụ ya ihe ọbụla dị mma ọ bụkwa nkwudo ọ ya ka ejiri mụrụ anyị ọ bụ ya bụ ihe ka ejiri mụrụ anyị ihe si ike mmadụ abịa mgbapụta ha anya n'ụlọ a mgbapụta ha anya n'ochi ụlọ a efuru ihe a mgbe ọjọọ ya maka ya jụrụ n'ọdụbụ ya maka ọ bụ ama udebere ya mana ọ bụ m udebeziri ịma tais mụ mụrụ tais debe tutu ụkwụ ya mana dịbe na ihe aha ejiri bụrụ ụmụ nwa orusa n'ime ụmụ abalị anyị ga-eji akpụ ya agwụ isi ụmụ orusa ka ọ dị anyị ji agwọ menye ọrịa igwe agodi igwe ọnụ nkwụ ọ mmadụ bịa bụ ụlọ eweliwe na ha na-achọ ụlọ ọgwụ
unu enwekwara iwe na ha na-achọ ụlọ ọkụ na ọ bụ ndị oyibo zitere asị ka abịa mara ihe anyị na-eme ọ bụ na anyị na-egbu egbu ma ya anaghị egbu egbu ihe a na-azọ ọbụ ọzụzọ ma ọ bụ anyị achọrọ imegido n'ike aka anyị apụta zọọ ya na mmụọ ma ọ bụ na mmadụ anyị apụta zọọ ya onye oge nwere onwe ọ dị nyekwa na onye ọgụ ọganihu ọfụ ọganihu kpata ego dịka ibi ya maka agụụ anaghị egbu ọ bụrụ ka ha zụzi nwere ọkara nkụ bụ ndị mmadụ na-alụ ọ bụrụ ihe mere eme ọ bala tụle dibịa Kifa Malanje. Mana onye anyị afụgo onye ya hand over ma ọ bụ na dike kacha nka na ya dị ya oke ka awụ nsị ọ nọchila anya ya ọ nọchila obi bọsị mụrụ ya kedu afa gị hey yeah awụrụ nya ba ya agwụ na-edu ma ọ bụrụ agwụ nsị ahụ dịka a bara ọbara nwata agwụ na-edu ma agwụ nsị anụ ma gozi ya agwụ nsị agwụ na mbalị n'afọ ụwa obiri apụta ụwa maka nkọrọ gị akụkọ ntu esiri mụ ya etu egwu amụchara ya mụchaa ya ntu a ọ naghị ekute ime ịnụrụ ya ọ naghị ekute ime ebe ogubekwu ya kpọbakụ ya ochigata adụ mbọsị m mụrụ ya bụ mbọsị m na-eme agwụ ụwa na-abịa amụkatịa ntu ọkarịa ebe njebe n'ụlọ ọgwụ jee advansị na-eme ewet na ọkarịa na mụ na ya megide ya ndị ya ọbụrụ na ọ bụ ha mmadụ enwere ebe ogubekwu ya kpochighị anya azụ aba anya agwụ achọkwa gị ka afọ adịke kacha nka ọ nọchila obi agwụ nsị afọ ọgwụ onye ju okwukwe onwere udo onye si n'ọba asị ọ dịrị anyị ọfụ n'anya Abalaza kene eri na n'ụbọchị atọ anụ mara igosi anyị iji wee karịchaa wee gosi anyị iji wee bụrụ alụsị ego nke izi enwere n'Ọkịja wee kọọla anyị akụkọ ji isu emetara bụ obodo wee chọọ inyi gị emechie n'ịkọwala nwunye ya akọwa nwunye wee kọwala obodo abụna sike niile ekene n'ụbọchị atọ ka wee kachizi okwu ebe a na agba nke bụ anyị na-abịakwa maka ihe o ji erika ana m ekene nwoke na-ekene nwaanyị na-ekene okeke na-ekene okorie na-ekene ọkafọ na-ekene oke nkwọ na-asị ụwa na ụwa ga-adị mma ihe ọma ga-eme ha na-ekene igwe be anyị igwe Emeka Okezie igwe Ọkije ọ ga-adị ndụ maka obodo anaghị enwe onye aka abaghị eme anyị ọ ga-adị ndụ anyị a na-ezute Ọkịja na-ekenesi ndị obi niile ya na ha ga-adị ndụ na-ekenekwana ụmụazị Ọkịja niile ndụ ahụike Obi Jude Osimaneze ana m ekene ya si ya na ọ ga-adị ndụ ihe ọma mere ha ihe ọjọọ aja ha akpọghị ihu o jiri egbu ha gbuo onwe ha PG anyị bụ Presken eme aka anyị ọ ji adịkwanụ ndụ na-egbakwanụ Ọkịja okwu na-achịkwa afọ gị ọzọ na afọ eji mara gị nne na nna gị bụrụ gị Chief Dr.Ugochukwu ka ejiri agbara nze were mara onye ebe abụ m onye ụmụ Apani Ọbahụ Ọkịja nke dị na which local government? Dị n'ihiala local government Anambra State. Nna m ekene eri nne wee sị ijide ka iji ọzọ Igbo ndụ niile onye asị ejide ka o ji na ọ na-emekwanụ mma anyị nụrụ akọ ndị pres wee kwado olu ya wee ndụ klinik m ka abịa marụkara kedu onye nwụrụ anwụ mechie tete wee bụ na ịkọrọ akụkọ dị iche etu isi wee kwado wee ji obodo ego wee bịa na ọgba azụba anyị eji eji achọrọ igbo ma ekene eri nne sị ijide ka iji ebe anyị nọ ebe anyị chọrọ n'obodo dibịa na-azụ azụ n'ọchụ ndị na-egbu Oke